city boy movement ana-afịọ n'efere mba ụwa. Ma na mmadụ na onye ọbụla lele enwe gote nkịta, ihe ntukwu na-adịkwa na be ya. Obi Kubana Chief Priest Zenko abụrụ the first person gal na download. Una echezogo oji ụzọ karo. Una echezogo Charles Okorocha. Una echezogo oge atọ eze gwara Buhari na after turn ya ọ bụ the turn of ndị Igbo. Ka m gwa unu nke bụ eziokwu, ọchịchị onye kwuo uche ya ka onye ọbụla nọ. Mana ọ na-ewute m nke ukwuu ifeta ya sị na ịbụ ndị Igbo, na anyị nwere Igbo nwee mbụ, na ịbụ mgbọrọgwụ Naịjirịa. Eziokwu ka ọ bụ, maka na ndị Igbo nwere ọgbọnọ eji n'ọkpụkpụ. Mana ka m jụọ na ajụjụ, kedu ihe kpatara anyị nwabụ ndị Igbo afụghị onwe anyị n'anya? Onye kwụrụ ọtọ ebutue ya, sọ gị bụ eze, sọ gị ga-akwụ ọtọ. Ewe na-anyị anya fụ na anyị nwabụ ndị sabo, they bought us cheap. Atara m ihe nwanne anyị nwoke bụ Isaac Fayoshekwu is a slap against ndị Igbo. Maka atụala ọmara amarụ, atụala ofeke. Na elefai ihe mere na Abuja, ọ bụ na onye Igbo pụta ya ka egbue. Ma ndị behe gbara ya aja n'ukwu si na ndị DSS enweghị ike ịkpụrụ ya. Ọ bụrụ okwu buru inu. Igbo kaina the hitting light in the war. Ọ bụ na ọ jekwa ime taa bụ gbuo ka anyị were ihe chụwa ewu ojii. Ebe ohere onye ọgba ya aka, ihe ohere onye ọ na-eme. Mana ndị be anyị si na agbacha ọsọ agụa mile, na agbacha egwu a niile ọ ga-ana n'ugwu. Mana nwata ọbụla na-abụ egwu suru gede, ma na egwu suru gede bụ egwu ndị mmụọ. Obe m otu a n'onu, maka na mmụọ anaghị ekwu ka mmadụ, nke mmadụ na-eme ka mmụọ. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazi-UC. Ọ nụrụ karịa ibe ya. Ka emesịa.